Barrister Ben Obidiegwu, immediate past President General Nzukọ Obodoku clan. Ihe na-emeta wo ewaji nke onye eze anyị wo His Royal Highness Eze Edmond Alice Obidim di Mabakwu the second Obodoku. Awo mgbe a na-eme every year time to declare na egwupụtara ji ka ndị mmadụ bido ribe ji. So it's a very colorful occasion put together by Comrade Ayeke Nwata na ndị otu ya. We appreciate them. We appreciate Eze. We also appreciate members of your team, Greg, for the wonderful work you're doing in terms of capturing events like this and history of Obodoku. As more gathering, Obodoku niile mma. I got the Nigerian man, Jesus. Tata Womboso Obodoku je mmemme waji. Ejiri mara obodo. Tata mmemme oja awasa ji. Ya webo na asigo onye ọwụna bụ nwafọ Obodoku riwe jeje ọhụrụ. And n'ụbọchị nke tata ka Obodoku gbakọtara ọnụ na-echime echichi Ogbogo nke Obodoku na Chinedu nke Obodoku. Ọ ya bụ ihe a na-eme tata.